ikikere maka ndị eze ọdịnala anọ maka obodo Ikenga, Ọba, Ifitanam na Ichi. Akwụkwọ asamba bụ nke nyere ha na Lighthouse dị n'Ọka bụ ụlọ obi gọọmenti nke Anambra steeti. Ejike Abana wetara anyị akụkọ. Ọdịnala ndị enyere asambodo bụ ndị gụnyere Igwe Chinonso Ezokafọ, Igwe Ikenga, Igwe Austin Chidubem Emelobe nke Ọba, Igwe Sunday Ozemena Ifitanam yana Igwe Ifeanyi Okonkwo nke Ichi. Na okwu ya mgbe enyere ha asambodo iji wee kene ha, Gọvanọ Soludo gwara eze ọdịnala ahụ na ọlụ a ga-alụ bụ nke riri nne, ma gwakwa ha ka ha jiri akwụkwọ ikike obodo ahụ wee lụọ ọlụ ma bụkwara ndị na-emepụta ezi omume na obodo ha dị iche iche. Na okwu nke ya na oge mmemme ahụ, kọmishọna na-ahụ maka ụkpụrụ ọchịchị dị iche iche, ihe gbasara echichi na ihe gbasara obodo bụ Maazị Tony Collins Nwabunwanne kwuru na ndị eze ọdịnala ahụ bụ ndị a họrọ na ụzọ kwesịrị ekwesị, ọkacha na ime ntụliaka nke doro anya, ma kenekwa ọlụ gọvanọ na-alụ ịhụ na ewetara mgbanwe na obodo dị iche iche site na aka ministri ahụ. Eze ọdịnala Sunday Ozemena nke Ifitanam bụ onye kenekwara gọvanọ na mbọ ọ na-agba, nke gụnyekwara na iweta ihe mgbanwe na ebe ndị eze ọdịnala nọ, nke bụ ihe wetegoro ihe pụrụ iche na ebe ndị eze ọdịnala Anambra nọ. Ndị ọchịchị yanakwa onye bụ onye isi oche ndị eze ọdịnala nke Anambra steeti bụ Igwe Chidubem Iweka bụ ndị bịara mmemme ahụ.